onoma na ndọrọndọrọ bụ oge ha ji ewepụta ndị gbara ọkpụrụkpụ ụmụ Igbo kara aka ndị na-ahazi obodo na-achị obodo nke ọma ndị eji eje mba ya ka anyị na-ewepụta na ndọrọndọrọ n'iji kọwara anyị otu ha si aga ihe mere ha ji achị ndị ha na-achị nakwa uru ndị ha na-achị na-eweta ọkachasị ka ndị Igbo ga-eji keta oke ha na Naịjirịa nakwa na mba ụwa niile ebe ndị Igbo nọ. Abụ m Chizzy Ani na nke taa bụ ọkaibe maka na onye anyị wetara na nke ndọrọndọrọ nke ụbọchị taa bụ onye ahụ onumama oge ahụ ọ bịara na ndọrọndọrọ na Kpakpando n'afọ one na one gara aga. Onuma ka o si daa oge ahụ ọ bịara dịka onye zọrọ ọkwa ọchịchị nke Naịjirịa n'otu ndọrọndọrọ ọchịchị nke Action Alliance. N'egbughị oge ana m ekwu maka onye nze, onye ọkammụta, ọ gụrụ akwụkwọ wee mara ihe ọfụma, ọ bụkwa onye ọkwa nka n'ụzọ pụrụ iche. Ana m ekwu maka onye nze Chief Injinia Martin Onovo nwafọ Igbo kara aka nke na-azọ ọkwa ọchịchị ugbu a n'otu ndọrọndọrọ ọchịchị NCP, ya bụ National Conscience Party. Onye nze ekelela m. Ndị Igbo ekele m unu. Chineke gọzie gị. Amen. Ọ gọzikwa anyị, gọzie ndị Igbo niile. Dịka m si kwuo na mbụ, esi na ndị họrọ ọkwa ya bụ ndị INEC na ha riri mpụ na ha wụrịrị n'ọgwụwa meriri na oge a. Kemgbe ahụ kedu ka o si ebiazi daa mba mana ugbu a azịrị ọzọ anyị jere ụlọ ikpe. Anyị ma na iwere ihe tinye n'aka ụlọ ikpe, ị ga-ahapụ ụlọ ikpe ka ha kpee ya, maka ọ bụghị iwere ihe tinye n'aka ụlọ ikpe ị ka na-azọkwa. Anyị were ihe tinye n'aka ụlọ ikpe kpee ikpe ka a na-ekpe ikpe, ndị anyị na-eka akpọ anyị si anyị ka hapụ ị na-ekpe ikpe a ka edozie. Anyị ekwe, anyị si na anyị na ha edoziele, ha si anyị na ọ ga-adị mma na ụdị ihe ha mere ha ma mmezi ọzọ. Anyị mere ndọrọndọrọ anyị gawa, anyị merezi ya na-aga. Mmụ onwe m bịala anya hụ na otu ihe si na-aga na Naịjirịa dịka nwanne anyị nwoke Prọfesọ Chinua Achebe si kwuo nọ na ndị na-achị ọchịchị amaghị ọchịchị nwere ihe ji aga osi oji aga. So mụ na onwe m ndị otu ndọrọndọrọ dị iche anọ bịa sị m biko otu ha ma onye m bụ na ndọrọndọrọ mara na m na-eso ndị na-ekwu eziokwu na ha chọrọ ka m bịa dọkwara ha ọkwa prezidenti Naịjirịa ọzọ. Ma bịa lee ya anya, kpọọ ụmụnna m, kpọọ ndị otu m na ndọrọndọrọ, anyị akpa ya akpa, anyị ele anya, anyị asio na ọ ga-adị mma, anyị ekwete jee na nke ndị NCP maka ha so na ndị bịara kwuo anyị si anyị bịara soro ha. Anyị jee na nke ndị NCP, anyị na ndị NCP ekwuo, anyị eje ihe a na-akpọ praịmarị nhọpụta. Ọ wee bụrụ na enwe nwanne anyị nwoke onye Edo si ọ ga-abụ nyawa, so ọzọchiwa anyị ya, anyị bidozie na-azọ. Anyị were akwụkwọ etinyere aha m tinye na INEC, ndị INEC ekwuo na ọ dị mma, ewepụta aha ndị na-azọ, aha anyị dị ya bụ ugbu a ana m azọ ọkwa prezidenti Naịjirịa. Ọmụọ na-anọchite anya ndị pati a na-akpọ NCP, National Conscience Party. N'egbughị oge ọ na-anụghị ọkụ ihe na-eme na Naịjirịa, na-anụghị ọkụ n'obi ire nne ya mere kwamgbe ka ị na-apụtakwa na-ekwu okwu ewere ebe ọ dị gị ka ihe na-anaghị agazi. Ndị na-ekiri onyonyo na-akụkọ nta akụkọ na-afụgasị na ị na-ekwu okwu kwuo ya gbuo ya wee na-asị na ọ dị ka ị maara Naịjirịa mara omimi ya, maka na ihe a na-akọwa dịzị ka o si ada ịma ihe na-eme Naịjirịa mara ọgwụ ya. Kedu ihe ị ga-agwa anyị na ịbanye na nke ugbu a ihe gbara ọkpụrụkpụ gbanwegoro kemgbe ahụ ị zọrọ ya na kemgbe ahụ ị na-azọ kemgbe ahụ ruo ugbu a? Kedu ihe gbanwegoro ugbu a? Kedu ihe ị ga-eche? Kedu ihe ị chere otu Naịjirịa dị ugbu a ị chọrọ ịbịa gbanwezie? Ị ga-ama na enwere ihe ndị ọchịchị na-arụ. Ihe edere n'akwụkwọ iwu ndị ọchịchị na-arụ bụ na ha ga-eme ka udo na nchekwakwa obodo dị, ọnya bụ sekuriti, mee ka ọganihu obodo dị, ka ndị nọ n'obodo ka ahụ dị ha mma, ka obi dị ha mma, ka ha na-enweta ihe ọma. Ọ ya ede n'akwụkwọ iwu, ọ ya bụ ihe anyị na-abịa ime n'ọchịchị.
nke ahụ bụ ihe dị n'akwụkwọ iwu. Enwekwara ihe ndị otu ndọrọ ndọrọ anyị bụ NCP, National Conscience Party, kwuru anyị ga-eme. Ọ dị ụzọ ihe iri. Ụzọ ihe iri ahụ ma inye ndị mmadụ ọrụ, ma nri ka nri ju n'obodo ka ndị mmadụ fụ ihe a na-eri, ma ahụike ma ihe gbakọrọ zụzọrọ mmadụ na ibia ịkpa site n'igwe eji ekwu okwu, mgbasa ozi, ma ihe onye chọrọ isi n'ofu obodo jee n'obodo ọzọ anyị na-akpọ transportation na oyibo, ihe njem. Anyị dekọtachara ihe ndị a niile dị mmadụ mkpa na ndụ, ma ụlọ, agụmakwụkwọ, ahụ isi ike, kwuo na ihe ndị a niile na anyị ga-eme ha ka ha dị mma. Ya bụ ihe ndị a bụ ihe anyị ga-eme. Bịakwa mụ onwe m na-azọ ọchịchị, enwere onye mụ na ya so na-azọ ya, onye nwanne anyị nwoke onye ugwu Awụsa, ọ na-ekpekwa ụka alakụba. Aha ya bụ Alhaji Mohammed Ibrahim. Onye a bụ onye osote m n'ọkwa anyị na-azọ. Onye Kebbi steeti ka ọ bụ. Ọ amadu nwoke, onye umeala, obi dị ya mma. O kwere na mmekọrịta nwoke na ibe ya and mmadụ na ibe ya, a na-eme ihe niile n'udo, a na-arụsi ọrụ ike ka obodo na-aga n'ihu. Ezigbo mmadụ ka ọ bụ. Anyị wee sị na ihe akwụkwọ iwu kwuru anyị ga-eme ya, ihe akwụkwọ ihe otu ndọrọ ndọrọ anyị kwuru anyị ga-eme ya, a na-enwere ihe ise ọzọ anyị nwa na onwe anyị ga-eme tinye n'ihe a niile. Anyị sị na anyị ga na-edu ndị Naịjirịa n'ụzọ eziokwu. Anyị sị na ihe ọbụla anyị chọrọ ka ndị Naịjirịa na-eme, anyị ga-ebu ụzọ mee ya ka ha na-afụ na anyị na-eme ya, wee soro anyị na-eme ya, anyị nwa bụ ndị isi. Anyị sị na mmanụ eji agba ụgbọala, ma mmanụ eji amụ ọkụ bụ dizel, ma nke eji agba ụgbọala bụ petrol, ma kerozin, na anyị ga-eme ka ọnụ ha niile daa ruo 48 ya 48 naira. N'ohi anyị ga-eme, and anyị kwukwara ụzọ anyị ga-esi mee ya. Anyị kwuru n'ụzọ anyị ga-esi mee ya bụ na ọ bụghọ ebute mmanụ n'ala nke a na-ebute n'ala, eburu ya jee n'obodo oyibo jee mee ihe a na-akpọ refining, emechazịa ebubata ya abịa na-eresi anyị ngala ọnụ. Na anyị si na ya ma mmezi nke ahụ, na ihe anyị ga-eme bụ egwupụta mmanụ crude oil n'ala, anyị ewere aka anyị mee ya refining, see ya na n'obodo anyị bụ Naijiria. Anyị sichaa ya esi, anyị ewere mmanụ petrol ahụ ọnụ ya gbadata, maka ihe mere ọnụ ya ji rie elu na obodo anyị na-eme ya, anyị na-ebubata site n'obodo ndị ọzọ. Mana ugbu a anyị si na aga na-esizi ya n'obodo anyị. Otu ọ bụ n'obodo anyị ka anyị si enweta crude oil. Anyị nweta crude oil ahụ anyị esi ya n'obodo anyị ka ọnụ a na-ere ya wee gbadata, ka o wee dịrị ndị be anyị mfe ị na-egote. Na ya ekwugo na anyị banye nọọ 48 bụ ihe a ga na-ere ya, maka anyị ga na-esi ya na Naịjirịa. Ihe ọzọ anyị kwugwa bụ na ụgwọ a na-akwụ ndị na-achị achị riri elu karịa. Ụgwọ a na-akwụ ndị opekata mpe n'ọrụ bekee pere mpe karịa. Ya bụ na ihe anyị ga-eme bụ na ndị a nọ n'isi ọchịchị, eti ha anyị n'isi ọchịchị, anyị ga-ewere na nke anyị tii na nke ndị nọ n'ala, nke anyị agbadatụ, nke ndị nọ n'ala agbagotu. Ya bụ ka ndị nọ n'ala ahụ ka nke ha wee zuoro ha iji na-agba ụgbọ na-abịa ọrụ, na-eri nri, na-akwụ ụgwọ ụlọ, na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka ha, ka ọ gharazi ịbụ na onye nọ n'ọrụ ihe ọ na-arụpụta n'ọrụ ya ma ọnwa gwụ anaghị ezuru ya. Onye bụ ụzọ anyị si na anyị ga-esi mee nke ahụ. Ihe ọzọ anyị kwekwa na nkwa, ihe ọzọ anyị kwe na nkwa bụ na anyị ga-eji nderi naira 9 ya 9 billion n'ego ndị ọcha bụ dọla, na anyị ga-eji $9 billion were dozie ihe ọkụ eletrik. Otu ọ bụ na ugbu a ihe dị n'obodo Naijiria bụ 3000 megawatts, na anyị ga-eji $9 billion ahụ mee ya ka ọ dịzịa 6000, ka ọ dị ụma na-abụ, ya bụ dọbụl, ka ọ dị ụma na-abụ. Nọ ihe anyị ga-eme. Ihe ndị a bụ ihe anyị kwere na nkwa, dee n'akwụkwọ, anyị asaịnị ya, tinye aka n'akwụkwọ, binye aka, were nye mmadụ niile ka ha jide, ka ha wee mara ihe anyị ga-eme ma anyị banye n'ọchịchị. Ọ ga-abụzi ọbụna ya emeghị ya, ha eweta akwụkwọ ha ibie n'aka, ekesara mmadụ niile bịa gosi anyị si ọgwụ unu si n'unu bara n'ọchịchị unu ga-eme ha, unu emeghe ya. Ịma na ya mere anyị ji adọ ugbu a, because anyị si na ndị bara n'ọchịchị mbụ ihe ha kwuru na ha ga-emeghe emeghe ya.